ihe kwuluba na-eme ya bụ nnukwu nwoke bụ Eda Alphonsus Okechukwu Udeh anatagwo ọ nụrụ be nna ya bụ ihe a na-evupụta kịta. Follow picture. You can go see. Oh yeah, you come here. Oh yes. Andy. Let's see some of this. Hello. I like that. Man, Umuaga. Umuaga. Oh yeah. I never Oh, na batana na gwa ebu share sera na gwa ebu no. Liquid money in Istanbul, I make it. I